Ibo sons and daughters, we are here. We rise from every land, from every shore. Together as one, forevermore. From the roots of our fathers, we stand so strong. Carrying legacy where we belong. Across the oceans, we did not break. We built with courage for our children's sake. Through every struggle, through every night, we held the vision, we kept the light. Now we are rising. And we are live. Cha Igbo kwenu, Hey, Igbo kwenu, hey, Igbo kwezuenu. Ndị be anyị ka onye chiri ya zero. Anyị bụ ụmụ Afrịka, ụmụ Igbo, anyị abịakwana ọzọ n'ụbọchị tata n'ịnọnyere unu na iwetakwara anyị ozi dị mkpa ga-enyere anyị aka na ndụ anyị. Anyị si mba dị iche iche wee bịa iwetara unu ozi ga-enyere anyị aka n'ụbọchị taa. N'ụbọchị taa okwu anyị amaka, okwu anyị ahụ okwu metụtara onye ọbụla n'ofu n'ofu. Ekenekwa m unu ọzọ. Isiokwu anyị nke taa na-akọwara anyị ka m sụọ ya na English ka okwu anyị ịghọta ọfụma. Isiokwu anyị a na-ajụ ajụjụ. Ọ sịrị anyị, what if you are capable than you think? Ya, kedu ọnwụ na ị ga-emenwu more than ka ị chere na ị ga-emenwu? Mgbe ụfọdụ anyị na-eche na anyị enweghị ike ime ihe anyị ga-emenwu, chefuo na Chukwu kere anyị nyere anyị ikike. Ọ sịrị anyị, go to the world, take dominion and possess your possession. Ka ekwenụ ka anyị ga-esi wee possess kwa ndị our possession. Ọ na nwunye nọ na-ekiri na-asị, how I wish I can do it. Ifu onye ka anyị jikọta onwe anyị ajụjụ. Mgbe ụfọdụ anyị fụ dịka otu anyị si wee nọ n'ihe onyonyo, anyị nọrọ ofebe na-asị, hey, how I wish na m ga-emenwu ihe a. Ma ifu ndị na-eme content na ya sị, hey, how I wish na m ga-emenwu ihe a. Onye a bụkwa odogwu, onye a ọ na-akpakwa ike. Mana chefuo dat na gị na onwe gị ga-emenwukwu ya. Mana tupu m agawa n'iru ka m kọwakwa onye m bụ ọzọ. Aha m ka bụkwa Linda Nweke. Abụ m nwunye, bụkwara nne ụmụaka 4. Ebi m na mba Sweden. Ana m azụ ahịa igwe na-arụkwa ọrụ ebe a na-elekọta ndị arụ adịghị na ndị agadi. Abịara m taa ka anyị wetara unu ozi ka anyị si wetakwara unu n'izu ụka ọbụla. Mụ na ndị ọma odogwu nwanyị, ndị oriakụ, ọkpata akụ na odozi akụ, ndị dọkịta, ndị injinia, ndị nọọsis, ndị nne, anyị zuru oke n'ịbịa wetara unu ozi anyị a. Bifo ma tupu oge, onye ọbụla ga-etinye ọnụ n'okwu, onye ọbụla nwere okwu nke ọ ga-enye unu ga-emetụta anyị n'ahụ, anyị ga-eji wee sịkwa, anyị nwekwara ike ime, enwekwara ihe dị anyị n'ime anyị ga-eji wee menwu ihe ikike anyị ga-emewu dịka ihe dijital online anyị na-eme. Ka m hapụ igbu oge, ka m were ka m mara ka m ga-akọ oke m ga-agba ụgbọelu, ka m gbago n'elu ka m gaa Belgium, ka m jekwuru odogwu nwanyị ọmarịcha Salomi. Nne, ka ịkọwa na anyị aha gị na ihe ị nwere ike inye anyị n'ụbọchị nke taa. ọhaneze ndị ọma na-ege ntị, ekele m unu. Igbo mma mmanụ, ekele dịkwara unu niile.
nwanne m nwaanyị Chukwu gọzie gị n'ihe ọma nke i nyere m n'ụbọchị nke taa ka m wee kwuo okwu. Ụmụnne m ndị ọya anyị ndị na-ekiri anyị na ịntanetị n'obodo nke a na-akpọ ịntanetị, unu asaalachi, ndị tawa ụtụtụ ha, ndị tawụkwanụ mgbede ha, unu alọtago afịa, daalụkwanụ. Aha m ka Dozie Akụ Salometis. Ebi m n'obodo nke a na-akpọ Belgium. Enwere m ụmụaka anọ and anọkwa na-alụ ọrụ n'ụlọ ọgwụ ebe a na-elekọ ndị ahụ na-adịghị mma n'anya. Isiokwu nke anyị jiri bịa ụbọchị nke taa maka ama m pụta anyị na-apụta ihe onyonyo a, o nwere ndị ọyị anyị na-ekiri anyị na nzuzo, o nwere ụmụnne anyị na-ekiri anyị na nzuzo. Ha achọghị ime ka anyị mara na ha na-ekiri, mana ha na-achọ mgbe ha hụtara nnọọ evidensị ga-emenu ha bịa bata bịa gụwa ese. Ndị dị ụta, ndị na-achọ otu ọzọ unu ga-esi wee nweta ihe nweta ụzọ dị iche iche. Ozi a na-agbasawo maka ndị dị ka unu. Ebe m ga-etinye ọnụ ebe na-asị ekwela ka egwu mee gị nọrọ n'ofu ebe. Ka mkpụrụ nwanyị eziokwu, ụjọ, egwu, ọ na-eme mmadụ ị ga-eme ihe ọbụla chọrọ ime, ọ ga-ekwe gị. Ya filicha nnọọ kọmfọtebụl ebe ị nọ otu oge ala maka na ụjọ na-atọ gị. Ka ịkwa ihe bụ isi ụjọ. Enwere ike mpụta ndị mmadụ hụ m aga m emete ihe ndị mmadụ nwere ike ikwu. Ọkwanụ amaghị m otu esi ahandle laptọpụ maka ihe na-ewizi ugbu a mostly ọ smartphone. Ya ha eme ndị mmadụ gazi apụta. Kama ka m jụọkwanụ gị, ọ bụrụ na ọ nwere otu ị ga-esi mụta ihe, ị ga-abịa chebe ihe na-ebabeghị n'ime ya aba, ọdịda nọ ya n'ime, isi dọfe ịba gị mụtagodi n'ihe tinye. Ọ bụrụ na ị maghị otu a ga-esi apị laptọpụ, ị gaa na-eche ọdịda, ị ga na-echewo mba anụ ha kụziri m otu esi eyuzu laptọpụ, akụziri m otu esi ma mụtagodi ihe n'ime ya. Mana ka o si dị, ịbata ya, anyị agaghị ahapụ gị nnọọ ka ime ya sọsọ gị. Onye nwa mere ji na-apụta n'ihu akwụkwọ mgbe ọbụla na-ekwu okwu. Chetakwa, onye ọbụla na-ekpe ekpere ka Chukwu nyere ya aka. Chukwu anọkwa na-esi eluigwe agbadata enyere mmadụ aka. Chukwu na-eji mmadụ etinyere onye ọzọ aka. Onye nwa mere mgbe ochie ebe ụmụnna anyị niile na-aga agba abọị, ha gbacha abọị eduo ha ahịa, ha enwere ike gbado na nke ha. Otu a ka Chukwu shiri gozie ya. Onye ahụ zụta, Chukwu agọziela ya. Ọkwa mmadụ ka Chukwu ji gọzie ya. Ihe otu esi agọzi ụmụ nwoke, mana ugbu a ma nwoke ma nwaanyị, kedu otu Chukwu na-esi agọzi ụmụ nwaanyị ndị chọrọ na-akpa akụ n'ụlọ ha? Nwa otu ya na-agbasa ozi ya gị hụ anyị, gị bata gị bịa mara ihe nọ ya n'ime. Ya mere ka m jụọ gị ajụjụ bifo m na-ahapụrụ ụmụnne m. Ọ bụrụ na ị nwetara ohere ga-emenụ gị mụta ihe ụzọ dị iche iche, ebe ị ga-eji ya nweta ihe afọ abụọ afọ atọ na-abịa abịa, ị ga-asị mba na ị ga-eme ya. Ihe m na-ekwuwa ezigbo ego. Ị ga-asị mba na ị ga-eme ya. Tikwu uche gị na ya ka m hapụ ndị ọzọ ka ha nwere ike pụtụ. Daalụkwanụ. Odogwu nwanyị, okwu ga-amaka. Ka anyị nwere ukwu ya gaa ka m US, ọ dị m ga-eteki m 2 days, mana m ga-aba n'ụgbọelu ka m muvuo ka m ga visitikwe odogwu nwanyị ọmarịcha nne ifi ka o tinyekwa ọnụ n'okwu a. Ndị be anyị ndewonu, ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, ebe ọ bụla isi wee na-enene anyị, udo dịrị unu. Afa m bụ Ifeọma, abụ m nwunye bụ nne ụmụaka 3. Ana m azụ afọ igwe. Mụ na ndị be m bi na Amerịka, ebe a nwanne m nwaanyị na-agba ụgbọelu 2 days wee eje ebe a ka m bi. Isiokwu anyị nke taa amaka. Mụ onwe m na-achọ itinye ọnụ n'ihe gbasara ka anyị si enedo onwe anyị anya. Ka anyị si enedo onwe anyị anya. Imirikiti n'ime anyị na-eme anyị fụ ife ọfụ
nwee ike ịbara anyị uru, anyị ejiri nkọta onwe anyị wee wepụ onwe anyị n'ime ime ya bụ ife. Cheke n'echiche, chee maka ebe ị nọ kịta, chee maka ebe ị nọ afọ na-abụ gara aga ọ afọ 3 gara aga. Chee maka ife niile ị gwagoro onwe gị na ime enwe ike ime, opportunities ifugo, wee kwutuo onwe gị, wee butuo onwe gị anị, ọ wee na-eche mgbe bụ the perfect time ị ga-eji wee mee ya. Chekere na ọ bụrụ na ịkwụsị ịgwa onwe gị n'ime emenwe ife a, onwe ife ifo mmadụ gwara maka ya, isi onwe gị n'ime emenwe, ọ bụrụ na onye a ga-agwa gị n'ime emenwe ya, nke nwa ga-eji ọnụ gị wee si onwe gị mma mmenwu ya. Ichekene isi onwe gị ịmụ ife mee mmachi ime ya, mana chee ka m kwadote. Mgbe m kwadote, ịtụlekwa mgbe ị na-asị onwe gị achọghịzi m ịmụ ife gbasara ife a na-amụ amụ, ike adịghịzi m, achọrọ m ịmụ ya, achọghịzi m, emesigo m. Isi onwe gị ife unu a na-eme trenin, mme emenwu ya biko, isi ọgụgụ m adịrọ ebe anwa, isi m akpọchigo, adị m emenwu trenin ọbụla. Ichekwanụ mgbe ị na-asị onwe gị ka nchetukwuo kịta abụrụ the right time, ka nche for the perfect time. Chee ebe ị ga-anọ ma ọ bụrụ na afọ na-abụ gara aga na ịgwarọ onwe gị ụmụ okwu a, kedu ebe ị ga-anọ kịta? Ka anyị jikere, ka anyị gbakene ọsọ from iji ọnụ anyị wee na-ekwutu onwe anyị, wee na-edobe onwe anyị n'ọnọdụ abụrụ ebe Chineke chọrọ ka anyị nọ. Ụmụ ohere a niile ndị mmadụ na-eweta ihe na-agwaghị maka ya, asị ọkwa m na fa niile dị mma, na ọfa niile ka ị ga-abanye, ụwa ga-agbanwee. Mana ejizi n'aka gị wee na-ekwupụ onwe gị na ife Chineke wetara gị, maka ịmara ọ bụ na ịnweghị discerning spirit, ịma ama nke bụ nke Chineke wetara. Nke ọbụla bịa ịkụchapụ ya, iwere okwu ọjọọ wee kụchapụ ya. Ịma nọkwa ebe ị nọ, ife na ebe a na-ebe, ụbọchị ị nọ n'ụlọ ụka na-eme fasting, ime 100 days, ime 200 days, ime the whole year, mana ọ gị nwachi ọnụ gị wee na-edobe onwe gị ọnọdụ nọ n'ime ya, maka na ikwenyere na ị nwere ike ime ya bụ ife. So ụmụnne m, wee na-asị unu, ọ bụrụ na ịnọdụ anyị chere onwe gị echiche, chee ebe ị nwere ike ịnọ n'afọ na-abụ na-abịa n'ihu, ma ọ bụ ikwuturu onwe gị anị, ife ga-adịrị mma. Mmeghe obi gị ka ị nabata ife ọbụla ewetara gị, cherie ya echiche, mee research na ya, jụọ questions, ka ife wee gaa gị n'ihu. Ndewo. Sister Linda, back to you. Nne m, okwu ga-amaka ike dị n'ọnụ, ike dị n'okwu, ka anyị na-ekwu okwu dị pozitiv. Ọ dị mkpa ka m nwekwara ya, ka m muvukwa gawakwa Island. ụgbọelu m anụwa, ọ dị ka ọ ga-agbapụkwu ya ọsọ. Ọ ga-eteki m ebe ede ka m ga-eji wee ru, ka m gakwurukwa odogwu nwaanyị, ọmarịcha sista anyị, Sista Doris, ka o tinyekwa ọnụ m okwu a. Daalụ nne odogwu n'onwe ya na ohere ọma nke ị nyere m. Ndị be anyị, daalụ n'ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile ebe na-ekiri anyị. Daalụ na orie nne. Mụ onwe m wo Doris, ebikwanụ m Island. Enwere m ụmụaka 3 na-azụkwanụ azụmahịa igwe, a na-etinyekwara ndị chọrọ ka ha bido azụmahịa igwe aka, gosi ha otu ha ga-esi bido ya, zụọ ya ọfụma.
isiokwu anyị nke ụbọchị taa tọka. Ihe mere m ji si na ọ tọka, unu mana ụbọchị ụka ọbụla anyị na-abịa hie na-ekwu okwu maka ịzụ azụmahịa n'ikuku. Ụfọdụ ndị mmadụ, ọtụtụ ndị mmadụ na-abịa ha kiricha anyị, ha ala, ha nọrọkwa ebe ha nọ. Ihe mere m ji si na okwu ụbọchị taa mara mma. Ọtụtụ n'ime ha, ihe mere nụ ha na-eji anọrọ ebe ha nọ wụ na ha achọghị ime ya. Ọ maka isiokwu anya ha amaghị na ha ga-eme karịa anyị nwa na-eme azụmahịa ugbu a ma ha bido ya tinye uche ha na ya. So ihe a wụrụ ihe mere ha nọrọ ebe ha nọ, maka ọtụtụ n'ime ha na-eche ihe a ndị a na-eme ha. Ọtụtụ n'ime asị agakwana m akwụkwọ ma otu esi eme kọmputa, ma otu esi apị nke a, ma otu esi apị nke ọzọ. Ya eme ha nọrọ ebe ha nọ, pụtụ ha chefuo. Ọ bụrụ ma ha sị onwe ha, ka m nyegodo onwe m ohere, ka m nyeta onwe ohere obere, ka m legodo ha ndị a na-ekwu ma nwere ike imete ya. Owikreti kọntent, ka m nyegodo onwe m ohere hụ otu ha si eme ya. Ụfọdụ n'ime ha na-enyedo onwe ha ohere ma chaa ha konkludo si na ha ga-emeli ya. Ụkwana onye a na-eme amụtụ otu dee ya ebido gbawa ọsọ. Onye a ga-eji nwayọọ nwayọọ na-eme ọmụta ofu ya, ọ ga-ebu ụzọ mụtagodo otu o si ebe akwa, maka ma o beghị akwa ndị dọkịta pịa ya aka ya ebewe akwa. Otu a ka ihe niile dị. Nwụọ ihe a na-eme bido ha ala gị daive otu ahụ, pụtụ ị ga-enyekwa onwe gị ohere ka ị nwere ike hụgodi ma ị ga-emeli ya ma ọ dị ga-emeli ya. Ebe a ka nsogbu ha dị, maka ha ewerela ọnụ owuru isisi fọmọsị na ha ewerela ọnụ kwutu onwe ha ala na ha ga-emeli ihe dị na ya. Pụta ọ bụrụ na ịgwa onwe gị n'ụbọchị taa, ahịa daa na-ekwu okwu ya, maka ọ bụrụ na ọwụ ihe na-aga aga, ha gaa na-abịa ụbọchị ụka ọbụla ha bịa na-ekwu okwu maka azụmahịa. Ma ịga na peji ha everyday, ha na-anọ ha na-epost ofu ihe ma abụọ dị ụbọchị niile. Ọ bụrụ na ọwụ ihe na-aga aga, ha gaa na-eme otu ahụ. Gasị ka m nyegodo onwe m ohere, jugodo ese maka ihe a, marazie ma m ga-emeli ya ma ma ga-emeli ya. Owu ijebedo onwe gị ohere ma chaa ịjọsiri na ọ gị konkluduzie si na ị ga-eme ya emeli ya. Ọtụtụ n'ime ha wụrụkwa ndị onwere ha emeela, ha tara ya ala nke mbụ, tara ya nke a bụ ọwụ ọkụrụ gị, ha konkluduzie si na ha niile wofu, azụmahịa ikuku niile wofu, ọwụ ofu. Otu ihu anyị dị iche iche, ọkwa otu ihe ọbụla dị n'ụwa, ihe ọbụla nwere na orijinal nwere feki. Ọkwa otu azụmahịa dị, azụmahịa na-azụ n'ikuku. Ụkwana otu ị ga-esi mata nke ahụ ga-aga aga, ọ bụrụ na inye gị onwe gị ohere ka ị lee ya mara ma ị ga-emeli ya. Ọkwanite ịzọpụ ofu ụkwụ gị, ịzọ ya the second one, ya bụrụ na ị na-eme ufu. Pụta ị nọrọ ebe ị nọ, onwe ihe ga-emenụ, ị ga-anọkwa ebe ahụ. Otu afọ aga, afọ ọzọ abịa, ụbọchị ụka ọbụla ga-ebịa kiri anyị kiricha anyị ga-eba, gị nọrọ ebe ị nọ. So m chọ ka ị gwa onwe gị n'ụbọchị taa, sị ị ga-enye onwe gị ohere n'ụbọchị taa ka ị gaa leregodo ihe ndị a na-ekwu, mara ma ọ bụ ihe ga-aga aga. Ka m jide ya ebe a, ma ụmụnne m tinye ntụ ọnụ maka na oge adịrọzi. Daalụ nụ rinne, ngwa jide ya. Odogwu nwaanyị, okwu ga-amaka. Ịgba anaghị ọkpa n'eze, onye nwere ntị ya nụrụ. Ka m fepụkwu ya ọsọ, ebe a dị m nso, Sweden ebe m nọ. M ga-ama ma m ga-eji tren ka m ga-eji bọọsụ wee bịawa. Ka m nwere tren, ọ ga ka m wee gbachapụ ya ọsọ, ka m bịakwutekwe odogwu nwaanyị, ọmarịcha nne Chidera, ka o tinyekwara anyị ọnụ n'okwu a. Nne nwanne m nwaanyị, daalụkwa, udo dịrị unu. Ekelela m, asị ekele onye nyọrọ ahụ, ekelekwana onye nụrụ isi ya. Ekelela m nwanne anyị nwaanyị na ohere ọma o nyere anyị. Kelekwara ndị na-ekiri anyị, ndị na-anọnyere anyị, ma ndị zugo ezugo anọnyere anyị, ma ndị fara fisikal. Ekelela m unu niile, mana ndị ezugo enyogo anyị, unu zugokwa anyị oshi unu ghara mana ka ọ dịwa ihe anyị na-emewu free, anyị anaghị na-ego eme. So ụtụtụ ọma, ehihie ọma, mgbede ọma, ebe ọbụla ị nọ ile anyị, udo dịrị onye ọbụla. Achọrọ m itinye ọnụ n'okwu, mana m na-aga practical. Achọrọ m iji ihe anyị na-ahụ anya enye atụmatụ a. Ụmụnne m ekwudechala ya, ịgwa gị eziokwu, inye onwe gị ohere with the first thing
to success, to ọrụ mechie inwere ihe ị chọrọ, inye onwe gị ohere ibido, like inye onwe gị the permission to try it first. Maka asị anaghị anọ ofu ebe ekiri mmanwụ, Igbo kwuru m anọ. Asịkwa na ebe nwata anọ na-ebe akwa arụ aka, ma ikwu nne ya anọghị, ikwu nne ya ga-anọrịrị ya. Ọkụ ihu na ihe anyị na anyị fụda ụbọchị Satọde ọbụla anyị afọ anyị abịa kwuo ile ụmụ nwaanyị ndị ị na-ahụ ebe anya enwe ike wu a lazy woman. All of them nwechara everything wonderful they are doing. Anyị nwere aka ọrụ. Ọwụ na anyị nwe aka ọrụ wee ji amafụta ihe a na-agwa gị okwu maka azụmahịa, mana enwere ihe anyị hụrụ. Anyị ahụkwala n'otu ọ dị n'ihu dị. Anyị ahụkwala n'ihe nrite dị na azụmahịa. Mana ka m ga practical, like I said. Were godi atụmatụ a. Ị bịara ịgba mmiri. Ị ghọtara. Ebe a na those days achị iji gba mmiri na pọmpụ m ihe a. Ị gbara ebe asị mmiri agwụla, agbachile tap. Mana tap na drop nwa chọm onye ọla ala. Mana ị nidiri mmiri. Ị ghọta. Ị nidiri mmiri. Ofu bịa bụ esi mgba were bọket gaa tinye n'okpuru tap ahụ. Lawa. Bịa check very early in the morning. O nwere ka na-agbape tap ebe 7. Ị nidiri ịga school. Ebe 8 probably ị nidiri ịga school ebe 7. Ị mana before chi abụọ, ihe a na-ata chọm ga-atajuru gị bọket ji asa. Ya ma m kpọrọ ashị. Dere anya na kọmentị a sị nwa m ekpugbolo onwe gị na ashị. Dere anya na kọmentị. Ya kwanụ eziokwu ka m kwuru, dekwere anyị ebe ahụ. Otu a ka azụmahịa igwe a dị. Otu a ka ihe anyị na-ekwu okwu ya dị. I nwere ike laa ya gị si ọ dịla saturated everywhere ozi maka azụmahịa business everybody na-emezi ebe m ga-ahụ customer. Give yourself the permission to try. Just bido. Ị naghị atry isi makpachala ya. Ị naghịkwa na atry isi oke aga m enwelele success, mana ka m gwa gị enwe ihe ga-amụda. Ma ịmụda ihe ị ga-eji grow business gị, ga-amụda ihe ị ga-eji grow life gị, ma ọwụ ya ga-emu akwa ihe ị ga-eji ịmapa develop onwe gị in one way or the other. Mana ọkwa dị try. Maka ịgbadịghị mbọ agba, echi ị ga-anọrọ blame ga-awụ the worst. Ị mana ọ ga-akara gị mma na ị tryere na succeed kara na ị nọ na regret how I wish I tried. How I wish. Because how you wish no begin asịkwa m tried. Agara m emeke ya. Mana ugbu a ị nwere opportunity to try. Ị nọrọ na na-akọta onwe gị ka nwanne anyị nwaanyị Ifeọma kwuru. Aga m emefu ihe a. Ijila ọnụ lagodi ihe ọ n'iyi before gị ebido. What if imelie ya? What if you could win? What if you could succeed? Why not try? Achọrọ m ịgbadi ebe a. Mana tupu m alawa, eme m onwe m introduce. I always ama m ihe dị m in fact. Aha m Chidera, ụmụnne ụmụaka nnọọ. Ana m arụ ọrụ dịka injinia. Na-azụkwa n'ahịa business, ahịa digital a. Na-enyekwere onye ọbụla chọrọ dị interested ịmụta otu esi azụ azụmahịa. Aya ka m na-arụ. Udo dịrị unu ụmụnne m, ka anyị fekwa onye isi anyị n'aka. Nwanne anyị nwaanyị Leda, ngwa werekwa ya, gbara ụgbọelu gị. Maazị Mebi Ife. Nne m ka okwu ga maka ka m gbachapụ ya ọsọ. Mgbe anyị pere mpe anyị nọ nọọsụ skuul, a na-asị anyị pụtara ezi ka anyị tụtụ ntụtụ tụtụjie aka tụtụ ntụtụ tụtụjie aka before you know it aka ga-eju ikpori aga kpofue. Ka mmapụkwa ya ọsọ gbarụkwa ụgbọelu gaa n'obodo Island ka m ga mitie nwaada anyị dọkịta, ọnwụkwa nọọsụ ka ụdọbụ chief odogwu nwaanyị. Nne anyị ka o tinyekwa ọnụ n'okwu a. Ndị dọbụ chief ka m kweno. Sister Linda, daalụrị nne m. Ụmụnne m ekene nwere udo dịrị ọnụ. Ụmụ Igbo ndị na-ege anyị ntị n'ụbọchị nke taata anyị abịakwana ka anyị si abịa. Afọ m bụ Nwaada Chichi Edwards. I'm a doctor. You can call me a nurse as well because I have both of them. And abụ m ada nne ya, omeka nne oyiri nne ya. Okay, n'ụbọchị nke taata ife anyị ji wee bịakwa ụmụnne m ekwu gị ama n'ife m ga-atụcha anya n'ụbọchị nke taa bụ
na ife ọbụla ị na-eme, ọ bụ na ị na-ebido ọ pụtara na ị nwere ike ime ya. Maka na onye ọbụla n'ime anyị kịta, anyị nwere ike kịta anyị mechaa ya na-ekwu maka biznes o nwekwara oge anyị na-struggle na-ebidosi ya, anyị amarọ left from right. Mana Chineke mere ebere, anyị nwee ndị du anyị n'aka na-asị anyị mee ya otu a, mee ya otu a, mee ya otu a. Ya ife a bụ na ife mgbachi dịrị gị, mara na onye ọbụla nwere ebe o si wee bido. O nwere onye a mụrụ otu ọ na-aga mụọ nwa, o si na bebi baa na toddler, si otu afọ wee na-eso. Otu aka anyị ncha niile si wee bidokwa wee sogide wee soro otu anyị ra. O nwekwa ndị sofegolo anyị nwa, ha nwekwa ndị anyị sogolo karịa. So nwee na-asị, abụ na iso na ndị age my grandmom, maka na enwekwa ndị dị otu anọkwa na biznes a, egwu atụ na gị maka isi amarọ m teki, ọ bụ na ị mara akpọ teknọlọji nwesị na amarọ m tekno tenteko. Nsogbu adịrọ, anyị ga-aghọta ife ime. Egwu atụ na gị atụ ịpụtakwana sị asị nọ marketing, ife ọ bụkwa ịzụ afịa. Maka na afọ nwere ike isi ya, nwa m biko kedụkwanụ ebe a na-azụ afịa. Nke a bụrụ main market Ọnịcha, ọ bụrụ Ọgbete Enugu, ọ bụrụ nke Lagos, ọ nke a na-azụ n'ime ịntanetị. Ọ ya ka eji wee kpọ ya tekno. Ma ọ ịkpọzi ya teknọlọji ọ teknọlọji ya, ka ọbụla kwere gị. Mana egwu atụ na gị atọ, mebi na ịgarọ skuul, mebi na ịkago nka. Anyị nwekwa ndị dị 60, 70 na biznes a. So otu ọbụla eji abụrụ ịbara, anyị ga-anabata gị ọfụma ma nyelụkwanụ gị aka. Ma isi enwerọ m efe because na enwere m ụmụazị. Ị na ndị anyị niile n'ebe a kịta outside of me, amarọ m maka Sister Blessing, mana ndị a niile nke na-enwero nwa ya bụrụ nwa ịtọ. Ndị a mụrụ gbogbo, ndị a mụrụ kpaka, ndị a mụrụ ncha 4 famụrụ nnọọ ọfụma ọfụma, nwere nke mụrụ less than 3 ebe a. Ewepụ maka mmụọ. So ọ bụrụ ụmụazị abụrụ, you will always onye nwa ga-enye dịlị ike iwe nwee ike na-eneta ụmụazị afọ ịmụ. So ọ bụ na ibe mom, that's even the best. You are the best suitable person for this business. So nke ahụ abụ nara gị ọ isi abụ m immigrant n'enu m onye ebe ka m bụ, abụ m onye Igbo. Onye ndị a niile n'ebe anyị chere niile bụ ndị Igbo. Chetakwa na afọ ife na anyị bụ ụmụ Igbo, anyị chere niile bụ ndị Igbo, anyị bi ebe dị iche iche. So anyị chere niile bụ immigrant, anyị chere niile ebe a. O nwere ike oke anyị bịara oge anyị pere mpe ma oge anyị so ga-eso, but o nwere onye amụrụ ebe a n'ime ndị niile a n'ebe a for now. So anyị chere niile bụ immigrant. We left our father's land, we left the first air we breathed, and we came over wherever we are. Ụfọdụ nọ US, ụfọdụ nọ Europe, ụfọdụ nọ amamonwe ndị na-Asia. Mana n'ime biznes enwekwa ndị Asia, enwere ụwa niile. So egwu atụna gị because you are an immigrant. Anyị chere niile bụ immigrant. Ofu egwu afọ ka anyị na-agba. Anyị kọ ya nke ndị immigrant, anyị na-akụ ịgba, anyị na-akụ ịchaka, onwere anyị na-akụ ogene. So calm down, egwu atụna gị about that one. So ife nchọ ka ị mara bụ na cheta na ọ bụrụ na kekesi asụ ya n'Igbo biko na ị gaghị abụ eziokwu onye I'm sorry, forgive me biko gbaghara m ka ife na-eme m. Abụ m ezigbo onye Igbo, don't worry. Ịmago ife a bụ slip of tongue, biko na iwe wenu na m asụ Igbo ọfụma ọfụma. Ị na-anya kịta ifu na onwere oyibo ntinyela ebe a iji wekwa ka na abụ m ezigbo nwa ada Igbo. So ọ bụ dịka na ị na-asị kekwana otu m ga-esi bido dịka m si wee kwu, mba, egwu atụna gị. Wetuo obi gị, take a deep breath. Maka na oge ụfọdụ ọ dị nnọọ ka a na-akụ ọ dịka ka ị ka ga-esikwa eme ya. Don't worry, otu esi eme ya. Ụmụ nwanne m ekwu gị ife niile, ị ga-enwe ndị ga na-ejide gị n'aka na-asị gị si otu a si otu a, ife niile agara gị. So egwu atụna gị, calm down, kama chill, we're here for you. So daalụ nụrụ nne, Chineke gozie unu. Ngwa ka nnefekwa ya nwanne m nwaanyị n'aka, Sister Linda. Thank you. Our doctor, our double chief. Ịgba nnọọ dị ntụtụ ebe n'idiri ya. Anyị nwere ụlọ, anyị nwere injinia, anyị nwere dọkịta, anyị nwere nọọsịs, anyị nwere nke ọwụ na dị na anyị nwere ya. Okwu ga-amaka nne. Ka m burukwa muvukwa bịakwa Belgium, okay? Unu ga-afụ na ọtụtụ obodo niile dị iche iche zuru ezu ebe a. Belgium nọkwa ebe a. Ka m burukwa agakwere odogwu nwaanyị, ọmarịcha ada, Chere, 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 Chere,
Sister Blessing ka onye o tinyekwara anyị ọnụ n'okwu a. Sista ngwa. Unu na-anụ m? Okay. Ọrụ Igbo ndewo no. Ndị oriakụ ndom ọkpata akụ odozi akụ ndị mụ na ha so bata na okwu igwe a n'ụbọchị taa, ekele dịrị unu niile. N'ime ọkpụrụkpụ isiokwu anyị nke taa sị gịnị ma ọ bụrụ na ị karịrị ihe ị chere na ị nwere ike ime. Nke a bụ ọkpụtụkpụ ya. Isiokwu nke mụnwa ga-etinyetụ ọnụ n'obere oge nke m nwere bụ nke na-asị ihe gara aga adịghị ekpebi ọdịnihu gị. Your past should not determine your future. So gịnị ka m chọrọ ikwu n'ime okwu a taa? Achọrọ m ịgwa onye ọbụla ebe a otu ihe dị mkpa. Ihe gara aga na ndụ gị anaghị ekpebi ihe ga-abụ ọganihu gị. Ọ bụrụ na ndụ gị how do I say it? Let me just say it in broken. Okay. Ka m were akụkọ kwuo nke m. Enwere m ndị mụ na ha so gaa skuul. Mgbe ahụ a na-akpọ ha itibọrịbọ. A na-akpọ ha ezigbote itibọrịbọ. Emegide a na-akwa ha akwapụta ha praịmarị skuul, ha abata na sekọndịrị skuul, anyị ahụkwa anọda itibọrịbọ. Mana ị ma na ndị itibọrịbọ ahụ ụfọdụ ha today wụ dọkịta, wụ injinia, wụ nọọsụ, ụfọdụ bụ nwunye eze, ụfọdụ bụ nwunye gọvanọ. Ngwa chere, ọ bụrụ na mgbe ahụ a na-akpọ ihe itibọrịbọ na onweghị ha ma sị ka a na-akwa ha, na ha legidere anya na azụ ihe otu ha si bido, ha gara abụ ihe ha bụ tata? Mbanụ. So mgbe ụfọ anyị na-eche na onwe ihe anyị ga-emenwu, especially anyị nwa ndị bịara na obodo oyibo a ndị a na-akpọ diaspora, na onwe ihe anyị ga-enwu gị chefuo, especially ndị gbagoro dimkpa ka nwanne m nwaanyị kwuru, ndị na-agbalitetụla anụ bịa n'obodo a, na o nwere akọ na uche iburu bịa. So akọ na uche ahụ iburu bịa, ihe mmụta nke ị mụtara n'ebe isi, ọ bụ akwụkwọ nke ị gụrụ, ọwụ omenala nke ezinụlọ gị, omenala nke obodo gị, iburu ya bata n'obodo a, ha kpatụzi gị aka bịa mee ihe ga-abara gị uru, isi onwe ihe mma. So ije niile ahụ ị gara, ụgbọelu niile ahụ ị gbara, ọ bụ na desert ka ị gara, ihe niile ahụ akọ na uche dozi gị n'isi, ị nwere ike iji tọnụgharịa bute malite ndụ ọhụrụ n'ime obodo oyibo a. So n'ime ya ka anyị hapụ ine ya si adara m n'ụbọchị echi gara aga, gị ifile na ị ga-adagidekwa ruo nọrọ n'ala rute today. Ọ dịghị mma. Hapụ ihe gara aga ma were ihe mụtara na nke gara aga mepụtara onwe gị ihe dị mma n'ụbọchị nke taa. Ka m nweta ya n'ime okwu ahịa ịntanetị anyị na-azụ. Anyị eziokwu na obodo ebe a m bi, ọ dị ka ndị Igbo a sị gịnị na ha amụrụ ha wite okwute n'ime afọ ha. Maka gịnị? Onye tụpụ ha ala ihe mbọ the first thing they would like to do is ka ha zụta ụlọ nke ha. Otu a ka ndị Igbo dịkwa. So ị bịarutezie gị were aka gị mata na ihe a ịntanetị ụwa na-agbanwe. A ga-akụziri gị, wepụta onwe gị, hapụ ebe isi bata, pụtezie ebe ị nọ ugbu a. Maka gịnị? Ụwa na-eme ntọọnụ. Ọ ya ka m chọrọ ikwu, ụwa na-eme ntọọnụ. Ekwela ka ọdịda gị na nke gara aga kọcha bụrụ nkwụsị akụkọ gị n'iru. Ọ dịghị mma. Ka udochia na ụmụ Igbo, ndewonu. Na ịchịkọta n'okwu anyị, onye nwere ntị ya nụrụ. Okwu ga-amaka. Igbo bụ Igbo, anyị anụna n'ihe anyị kwuru. Onye nwere ntị ya nụrụ. Ka anyị duo onwe anyị ọdụ, chee echiche maka onwe anyị. Ka njikwa n'unu, ọ na-bụ ebe ị nọ na-egbochi gị iteke step isoro ibe gị menwe ihe ha na-eme? Maka na you are capable, you can do it.
if you can do it you yourself ị ga-emenwu ya. Enweghị onye enweghị ike ime ihe ọbụla n'ụwa ọ ịkụnie ị ga-ahapụ ebe ahụ ị nọ kunie make a move ka ịfụ that na ị ga-eme karịa ka isi wee chee karịkwa anyị nwa n'ebe a na-emenụ. Enweghị onye enweghị grace ime ihe ọ chọrọ ime. Ihe ọ dịrị anyị nwa anyị wee ikwete n'onwe anyị, yes I can do it. I nwee confidence n'onwe gị si na I can do it, ga-ekunie mee ya. Dịka azụmahịa igwe anyị na-azụ, o needịghị any special skill ma special ịgụ akwụkwọ ọwụna ị ga-eji wee soro ibe gị gbaa mbọ a na-agba. Ọ na-bụ ego ji gị ime bịa emere ya ka ọ dịrị onye ọwụna mfe. Ịbata n'ime ebe a anyị nwere mentor, anyị nwere coach, anyị nwere ndị ga-enyere gị aka gbaziere gị ka ị ga-esi wee mee ihe ọ dịrị gị mfe. Ihe a dịkwa n'izi na anyị nwere na-egbu oge taa wụ ka gboo ka anyị bido n'ụtụtụ chọwa ewu ojii bifo abalị eruo. Okwu anyị nke taa na anyị ga-eweta ya n'isi njedebe. Ọ bụ na ihe anyị na-eme masịrị gị na ị na-achọ ka ị kụnie soro ibe gị menwe ihe ị ga-eme ka anyị wepụta ihe ahụ dị gị n'ime igosi dat na ị ga-emenwu ihe ahụ merie karịa ka ị chere. Sotere anyị aka n'igwe, anyị nwe mentọ ya, anyị nwe coaches ya na anya n'iru anyị. Akara azụmahịa anyị dịcha n'iru anyị n'otu n'otu. Kpọrọ ofu onye kpọtụrụ ya ka ọ kụziere gị ka ị ga-esi wee binie njem a, maka na njem anụwa ga-enyere anyị aka na future. Okwu anyị anụ anyị ga-abadebe n'isi nke taata n'ụbọchị nke taata ka anyị wee nwekwa ike kwadokwa maka ụbọchị izu ụka ọzọ na-abịanụ. Ka anyị kene unu n'ịnọnyere anyị n'ụbọchị nke taata. Thank you. Bye. Daalụnụ. This is where it becomes powerful globally. We are rooted in culture, united in purpose, rising in wealth, tide. Together we grow. Anibadoro no menalawe, jikoro nune bunuche, maybe no bawe. From the roots of our fathers we stand so strong. Saina kukunani ani siri kekuzo. We carry the vision, we move as one.